Maazị biko achọrọ m ka ị kọwatara anyị enwe ike ịkọwatara anyị maka PIN kwa otu isi kọwara anyị maka ọtụtụ n'ime anyị ihe na-ahịazi na PIN ịgakwana sị na-ewepụrụ mmadụ PIN enwe ike ịkọwatara anyị maka PIN. PIN a na-eme mmadụ PIN otu esi eme Achele ka esi emekwa PIN. PIN ahụ jọrọ njọ karịa Achele. PIN wee bido ha onye bidoro ọma ha oje ha agba ya ọgwụ nwụọ. Mana Achele ịgbagodi ọgwụ ije ha nwụ mgbe atụnye onye ọ ga-emewu na ịgwọtazi ya na onye etekwa aka ewee gwọtọta onye ahụ ihe eji agwọ ọnwa atọ ma ọnwa na abụọ egwozie ihe dịka ọnwa isii mana agbabụ egbu ya ọgwụ ọ nazie ya n'ime ahụ mgbe anyị gbara ọgwụ ikpuru ahụ emerụ anakpuzie n'ime ya ahụ. Oke maazị dara ihe PIN ahụ